Onye Igbo ile agala ụzọ ganụ ebe a na-ekwu okwu ganụ mgbe buru gboo, biko pịa ntị gere ihe a na-ekwu, maka ihe a na-agwa gị wụ mgbe chọọchị na-abatabeghị n'ala Igbo. Ihe a na-arụtụ aka, ihe a na-arụtụ aka bụ mgbe nwoke na nwoke ebidobe nwe mmekọ n'ala Igbo, mgbe nwaanyị na nwaanyị na-ebidobe nwe mmekọ. Ọ bụrụ na ị na-aga n'ụzọ ganụ mgbe buru gboo, mmadụ asị gị mgbe gboo, onye Igbo asị ndị nna anyị ha asị, biko gbalịa pịa ntị, ọ dị oke mkpa. Isiokwu m n'ụbọchị nke taa bụ mgbe buru gboo. Biko were ntị onye Igbo l'obi onye Igbo. A sị m ịpụta n'ụzọ gaa nụ ebe a na-ekwu ihe a na-agwa gị mgbe ndị nna mgbe anyị ka dị mma, mgbe ebe a ka dị otu Chineke si kee ya site n'okike. A sị m akpọpụta m sị m kwanyere obodo ugwu dịka onye Igbo. Obodo m ga-akacha kwanyere ugwu n'ụwa dịka onye Igbo bụ obodo na-ahapụ omenala nna ha cha cha cha, ndị ahụ ka na-aza aha aha ha, ndị ahụ ka na-ebi ndụ otu Chukwu si kee ha. Mgbe ọbụla i lere anya n'ụdị obodo ahụ n'ụwa, ebe ọbụla ha nọ lemechie ha, ị ga-ahụ na udo ka dị n'etiti ha. Ị ga-ahụ na ha kara aka nka otu Chukwu si kee ha. Ozi a si Olokpokoro na-apụta. A sị m mgbe buru gboo n'ala nna m, ọ bụrụ na ị gaa ọrụ ugbo rụchaa ọrụ ma ike adịghị, gị evuru ma ji gbọ gị ma ọ ji gị vusela ụzọ kụrụ akwụkwọ kụkwasị ya n'elu lawa. Ọsọ gị chi bụ ọ ga-aga ịchọ ka hapụ ya abalị abụọ na atọ mgbe buru gboo ala ebe m si bịa. Mana ugbu a ndị mmadụ na-aga na-aga ewere nke ka nọ n'ime ala na Igbo nke ugbu a. A sị m ọ bụrụ na Chineke mepee anya gị dịka onye Igbo, gị were anya gị abụọ ahụ otu ala Igbo dị 100 years ago, ụdị ịhụnanya ị ga-ahụta, ụdị mmekọ ị ga-ahụta, ụdị obi ụtọ, ụdị nke ị ga-ahụ, ị ga-arịọ Chukwu kere gị ya hapụ gị ka ị bie ndụ mgbe ahụ rie ụtọ Igbo, maka na ụwa nke mbụ ka mma. Chi kere Igbo gwara ndị Igbo sị ha ha ewekwele chi ọzọ tiri ya nwa mbụ chi nke kere Igbo. Onye Igbo ewere ma agbara onye Rom, o nwere ndị bukwara na nke ndị England, o nwere ndị Amerịka vikwere ụmụ nwa. Ekele dịrị Chineke na iberibe onye Igbo atụrụghị onye Igbo nke iwepụta ọjị Igbo la-agọzi ya. Onye Igbo wepụta ọjị ya sị ka agọzi ọjị, anyị emerụghị otu ahụ. Ọ bụrụ na ndị Igbo emerụghị nke iwepụta ose ọjị gọzigharịwa ose ọjị, mana ha na-eme ha hụrụ olive oil ha gọzie ya. Ihe ọ pụtara bụ ha ma na nke dịkwa n'ala Igbo ka dị nsọ. Ebe iberibe anya na-akarịghị nke otu ahụ, ama m na mgbe adịghị anya na onye Igbo ga-eme omenala Igbo ka ọ dịrị Igbo la mma. Igbo mma mma nụ o!